Agwagbuola m unu ihe a na mbụ si jụọ n'onwe unu na ụfọdụ ihe ndị unu na-eme ọ bụ omenala Igbo ka ọ bụ arụrụ ala gbara afọ. Dị maka abịara mbịa ahụ ihe eji alụ nwaanyị na be anyị, mbịa gụshiwa ihe deturu, mbịa gụta ebe asị na ọ bụ ngwongwo a ga-enye ụmụ okorobịa. Ahụrụ m ebe eji oyibo dee 1 packet of Benson cigarettes, 1 packet of Donchester cigarettes. Eche m na ọ bụ sọsọ n'obodo m. Anyị agakwa n'obodo ọzọ n'ala Igbo ị ga-elụkwa nwaanyị. M hụkwa otu ihe ahụ n'ime ebe ahụ. Ụmụnne m na ụmụnna m, ka m jụọ unu, kedu mgbe omenala anyị ji kwadowa ihe osise? Ọ na-adị m onye hụkwa eziokwu ya kwukwa. Ama m na nna dụwa nwa ya nwoke ọdụ. Ihe mbụ ọ na-asị ya bụ esekwala ihe osise. Mana ajụjụ mgbe eburuzie, ị na-asị nwa gị esele ihe osise, mana akụrụngwa eji alụ nwaanyị na be anyị ihe osise dị n'ime ya, nọ ihe a ga-enye ụmụ okorobịa. Ajụjụ m abụrụzie ke ndị ga-aṅụ ya. Unu makwara nke unu tara akpọ ya akwụ. Ya mere m ka jikwa na-ajụ ajụjụ a. Ihe ahụ ị na-eme taa ọ bụ omenala Igbo ka ọ bụ arụ ala gbara afọ? Pụta ọ dị n'ezi, ụmụ amadi na-echu unu.